na Lagos aghasasị ọkachasị ndị nọ Lekki ndị nọ Island mmiri a na-adị ọcha mmiri na-acha mmamịrị enwekwa m ndị Igbo be anyị na-anọ ha bịa jụọ m esesi m ka eke imere agụụ adị ha gbari m ezigbo ego na-anọrọ m ji na-anọrọ m ede kwamiko abụrụ njọ ọ bụrụ na ọ bụ njọ eji gị nye gị amụ na ọ wee wepụta ego ọ ka mma na nne na nna anyị kụzibere ụmụ ha n'oge ihe bụ amụ na ihe bụ ọtụ kụziere ha ihe bụ okpu nna bụ enyi kụziere ha na mgbe kakwanụ mma ị ga-eji mekwanụ ihe a maka na ọ bụ na ime ihe dị ona na o nwere ike ịnaghị agị ịga n'iru onye na-achọ ka edebere ya vejin ọ bụ vejin ọtụtụ n'ime ha ebidogo ịkwa iko kemgbe ụwa agbanyeghịkwa na ha na-eje ụka ọtụtụ sef ndị pastọ na-eme ha ihe na ndị ụkọchukwu mmadụ ịbụ vejin apụtara n'ọma ihe maọbụ n'oge n'odowe ezinụlọ anya maọbụ na ịnụtala nke bụ ezigbo nwaanyị mma sị ụmụ nwaanyị mụrụkwa anya isi na ikwetere nnọọ n'iyi eme kama a ga-eri gị ocho fri onwenu nke ị natara anata nwoke ga-eme ihe ziri ezi mmadụ atụba anya o wee nwebata ego ihe afụ nwoke na obinie ọsọ ya ọba ime ọhịa jee gbuo nkụ na-ere maọbụ ọ ga mee ihe nwaanyị a ga-anọkọta chepụtadịsị ka o jee bido ime ya nwaadị Igbo kwesịrị ịbụ nwaanyị kpọrọ akpọ na nwaanyị o kwesịrị ịbụ nwaanyị nwere aka ọrụ inwegode aka ọrụ gaa na-amụ ihe abịa na ọtụtụ ezinụlọ taa si enwe nwaanyị na ezinụlọ na mpịtị ekwe ahụkwanụ m Chimamanda n'anya nke ukwuu ọ na m amara ede akwụkwọ ọ na-adị m n'okwukwu ọ na-adị m n'odide ndị Nollywood kwanụ wee mebisi omenala anyị kemgbe ụka bịa na a na-eme ejije ọbụla na mmụọ mmiri pastọ abịa Holy Ghost fire onye na-ahụ mmụọ mmiri o so ndị mmadụ echiche ha dị ka echiche onye ara. Would you say that you are a baby girl? You are somebody that believes that a man should spend on a lady? Kawaii mbụ ka nkwukwa ọ na-atọkwa ụtọ ma atụ asị ọ na-atọkwa ụtọ mana ọ bụrụ you have to merit it ikwesị ka itozuo ya ewee mere gị bụrụ isi ebe ịmakapụta nwaanyị na-eme di obi ụtọkwa di na-emekwa obi maka aka nnikwa aka ikpe akwụ aka nni he ọma obi dị ya kwa di enwe o mere nne ya maka ọ na-eme ụmụ nwaanyị ha na-anọ n'ezinụlọ ọfụma ọ na-eme ihe niile ọ na-emekpọsịcha ọchọ dị gosi biko ọ na-eme ka m hapụ ịtụ asị maka ọ na-atọ m ụtọ mana ikwete no obligation nwoke oruoro gị mee gịnị ji gị nwaanyị na gịnị mere nke nwaanyị nwe ha gaa na-achọ onye na-emere gị emere gị ekene. What's your advice for ndị ka na-eme let me build with him? Emekwa let me build with him mana ọmọ emere m ya kpọrọ ya wife material a na-enye aka ịrụta na-enye ị ga-ama n'oge ka eji ya hakwara ya eriri ma mgbe ị chọpụtakwa obi ya agbawakwanụ gị mana ihe menụ bụ na ejiri ome ọgbanwe ụdị mmadụ mbụ kama ụdị uche onye ezi m bụ ị na-enye enyeranụ nke ya egbughị egbu